Ndewo ndị be anyị, ele otu anyị mere, anyị rịkwa mma. Aha m wụ Ogechi Sylvia, awụ m dọkịta. Taa achọrọ m ikwu okwu gbasara ọrịa anyị na-akpọ asthma. Ama m na ọtụtụ ndị n'ime anyị anụgo maka asthma. Aga m ekwu ihe wụ asthma. Ihe mmadụ ga na-ahụ n'ahụ ya, o wee jụwa ihe ka o wee kewu asthma. Ihe ọzọ wụ ihe na-ebute asthma. Kwukwa otu anyị ga-eji gbochie ya. Kwukwa nwa obere maka ọgwụ ndị a ga na-aṅụ iwe belata asthma, maka na ada agwọ ya agwọ. Asthma wụ ọrịa na-egbochi otu mmadụ si eku ume. Ị na-eku ume, ị na-esi n'imi wee kubata ume, ọ banye n'ime ihe dịka pipe anyị na-akpọ ya trachea. Trachea ahụ bịa n'ime ahụ mmadụ, ya akpọwasa na-ebe a, ya akpọwasa wee ghọọ ihe a na-akpọ ịhụ na nke a wụ trachea, ebe esi eku ume. Ọ kpọwasa ịbụọ ghọọ ebe a na-akpọ bronchi, wee banye na lungs, ọ wee ebe a trachea ma bronchi ebe a bịa mechiwe, asị na onye ahụ nwee asthma. Anyị ga-ekwu ihe na-eme ka ebe mmadụ si eku ume ji bịa mechiwe. Now, asthma nwee ike ime ma nwatakịrị o, ma ikorobịa o, ma agbọghọbịa, ma agadi. Now, kedu ihe na-ebute asthma? Enwe ọtụtụ ihe. O nwere ike iwe ihe mmadụ na-ekubata, ma ọ wụ otu iwe, ma ọ wụ ọgwụ ndị a ṅụrụ aṅụ, ma ọ wụ ihe a na-akpọ eburupụta ụwa. Now, enwe ihe ndị printchara, all doctors depụtara ihe a, ọ bụ ihe print n'onyonyo ịntanet. Ọwụ patient.co.uk, because ebe a na-abịa edepụtacha ihe mmadụ nwere ike printcha wee gụọ ihe ọgụgụ, chọpụta ihe wụ ọrịa ndị mmadụ na-enwegasịcha. Ihe na-ebute ya wụ ekwugo maka ihe a na-ekubata ihe dịka dust. Abịa ịma mgbe anyị nọ na primary school, achọrọ ịza klaasị, a ga-ewere mmiri fesasịcha ebe niile, maka na dust ahụ banye n'ime ime mmadụ, onye ahụ ebido kwawa ụkwara. Ihe ahụ dust ahụ banye n'ime imi onye nwere asthma, onye ahụ ebido nwe asthma attack. Ihe a na-ese siga, sometimes ndị nwere asthma ebe a na-ese siga, m si na ọ dị ka ị chọrọ igbu onwe gị, ma ị ga-ịbịa nọrọ isi ndị enyi gị na-ese siga, ị nọrọ ebe a na-ese siga, maka gịnị? Ihe ọzọ wee ike wụ pilo, ma ọ akwa, ma ọ bedsheet. Enwe ụdịrị bedsheet nwere ike igote, ọ bịa nwee ihe dịka ifirifi. Ọkwa ịhụ na otu a nke a dị ihe dịka ifirifi na-apụtasịcha na ya, ịbịa ka uyi ume, nwee ike inye gị asthma attack. Ihe ọzọ wụ fumes. Ebe abịa nyawa moto, nwee nnọọ oke smoke, ihe ọbụla ga-eme ka mmadụ bido kwawa ụkwara, because ihe ahụ na-eme ka mmadụ kwa ụkwara nwee ike ime ka ebe mmadụ si eku ume ga-abịa kpọchie. Ekwugo maka ihe a na-ekubata n'imi, iwe. Ahụgo m onye nwee iwe ọkụ, ebe ọ na-eku ume iwe na-aba mba, onye ahụ esiri ebe ahụ nwee asthma attack. Mana ihe awụ ndị nwegodiri asthma enwe, so ya wụ ihe m na-ekwu ihe na-ebute asthma attack. Ọgwụ ndị a na-aṅụ, ụdịrị ọgwụ ndị a wụ ihe dịka ibuprofen a na-aṅụ for back pain, waist pain. Ibuprofen nwere ike mee ka mmadụ nwee asthma attack. Enwe ka some eye drops eji agwọ glaucoma. Emego m ihe onyonyo maka glaucoma. Enwe some eye drops na-eme trigger asthma attack. Na ka asthma si eme, negodi ihe a esepụtara ebe a. Agwago m anyị otu anyị si eku na oshi n'ime, ọbanye na trachea, gaa na bronchi, gaa na lungs mmadụ. Now, nke a wụ ebe mmadụ si eku ume. Hụ na ka o si dị normal, mmadụ ka ume ọ banye n'ime, gazuo ebe niile. Mana onye nwe asthma, ịhụ na ka ihe ji bịa blọk sicha ebe niile, ihe dịka imi mucus, ọ bịa blọk sicha ebe ahụ niile, onye ahụ na-eku ume, ọ na-enwe nsogbu. Ke symptoms, enwe symptoms ya wụ ihe mmadụ ga na-ahụ ihe anọ. Nke mbụ, onye ahụ na-eku ume, ọ dịkasị onye ahụ ọ na-afụ opi, ọ na-eme
otu ahụ. Ihe ọzọ wụ ụkwara. Nwobere ihe onye ahụ si ka o mee, ọ chọrọ ime ihe dịka exercise, ma ụmụazị nọ na skuul ndị ọzọ na-agba oro ya wasị ka o soro ha, o bido kwawa ụkwara nwee ike last ya months, na-emekwa n'abalị. Ihe ọzọ, ihe atọ wụ onye ahụ na-eku ume, ọ dịkasị mmadụ ọzọ dọrọ ụkwụ na chest. Onye ahụ enweghị ike iku ume ọfụma, na-emekasị ọ na-eku ume, ọ na-afụ ya ụfụ, ọ na-eshi ike ikudu ume. Ihe anọ wụ ọ ga na-eku ume ọsịsọ, ihe anyị na-akpọ shortness of breath. Ọ na-eme so ihe anọ ahụ ọ na-eku ume, ọ dịkasị a na-afụ opi. Ọ na-eku ume, obi ya dịrị tight, dịrị very very oshi ike ikudu ume. Nke atọ wụ ụkwara na-ada ala, ụkwara anọgidego for months. Nke anọ wụ onye ga na-ekudu ume ọsịsọ. Mmadụ nwee symptoms a, jee hụ ya dọkịta. Dọkịta ga-ajụ ajụjụ, o were ihe awụ stethoscope tinye n'obi ahụ, obi onye ahụ wee gee ntị. Ma ihe ahụ na-afụ ka opi ọ nọ ya n'ime chest. Ọ ga-ewere ihe awụ pulse oximeter tinye gị n'aka, pịa ya. Pulse oximeter ga-agwa anyị otu obi gị si akụ kpamkpamkpam, gwakwa anyị oxygen wụ na ihe anyị na-ekubata n'ume. Oxygen gị o ruru ebe o kwesịrị iru. O mechaa ahụ, enwe instrument eji m ya wee bịa. Instrument ahụ ihe a na-akpọ peak flow. Ị ga-afụ ya dịka si na afụ opi. O rekọdụ ihe ahụ ịfụpụtara, ọ otu a normal person kwesịrị na-afụpụta. Now, o mechacha ihe ndị a niile, enwe ndị a ga-asị ka emekwa ma x-ray, ma eme blood test. Enwekwa testing a na-akpọ spirometry, mana ihe awụcha specialized testing a na-eme. Nwekwa new test pụtara nụ. Achọpụta that onye a nwee asthma, enwe ọgwụ ndị a na-enye. Ọgwụ ndị a wụ nke mbụ nke a na-akpọ inhaler. Ama m na ya n'ogo maka inhaler. Mgbe m mere my outreach na Mbaise, enwecha ndị jụcha m ka m gotere ha inhaler, ma ga ahịa na junction je gote ha inhaler. Inhaler anụnwa enwe ọtụtụcha inhaler dị nọ, mana ọ dị mma ka anyị kwuo maka inhaler anụnwa because enwe ndị na-amarọ ka esi eyuzu ya. Enwe inhaler a na-akpọ reliever. Ya wụ ị ga na-eyuzu ya ma ị nwee asthma attack, nke ahụ na-acha blue. Nwee nke a na-akpọ preventer. Ya wụ nke a na-egbochi inweta asthma attack. Ka anyị ghọta ya. Enwe nke ị ga na-eyuzu ma ị bịa nwee asthma attack, a na-eyuzu ya every day. Nwee nke wụ nke na-adị brown, nke ahụ a na-eyuzu ya every day. So nke ahụ na-adị blue, a na-asị mmadụ bịa like this, obi gị bịa dị tight, bịa dị ịma nkuwa ume, biko were ya pịa ya n'ọnụ gị ikudu ume. Emechaa m ga-ele ma m ga-enweta inhaler ka m ji anyị otu anyị si eyuzu ya, because enwe ndị ga-abịa ha mama ka esi eyuzu ya, ị na-enye ha inhaler, asthma ha na-aka dị worse because ha mara ka esi eyuzu ya. Now, a na-eyuzu ya ma onye ahụ nwee attack. Nke brown wụ ị ga na-eyuzu ya kwa ụbọchị. Nke a na-egbochi gị inweta asthma attack. Biko ka anyị mara ka esi eme ya. Asthma ọ na-adị oke mkpa. Ana m agwa ndị mmadụ, dọkịta gị nye gị ọgwụ, jụọ ya, biko dọkịta ka esi eyuzu ọgwụ a, ka ihe amara ka ihe m ga-eji ma that ọgwụ a na-work, because enwekwa some people ga-awụ inhalers ha da work, ha bịa echange nye ha another one. Ihe ọzọ wụ eyuza maka inhalers, enwecha tablets a na-enye, a na-akpọ tablets a steroids, mana dọkịta gị kwesịrị prescribe gị steroids. Ọ bụkwa steroids niile ka ị ga-aṅụ, ana ọ bụrụkwa onye ọbụla dị eligible ịṅụ steroids. Enwe ndị ga-aṅụ steroids ha ebido nwee GI bleeding n'ime afọ ha, ma ọ ha enwewe side effects. Biko jụkwa dọkịta gị. So ndị be anyị agwago m anyị ha nwe asthma. Ihe mmadụ ga-ahụ n'ahụ ya o wee ma ihe ka nwee ike iwe asthma. Ya wụ ụkwara, obi gị adịrị tight, onye ahụ na-eku ume, ọ na-afụ ụfụ, ọ na-eku ume, ọ na-adịkasị na a na-afụ ya ka opi. Onye ahụ a na-eku ume ọsịsọ. Ekwugo m ihe na-ebute asthma, ma ihe a na-ekubata n'imi o, ma iwe ọkụ, ma ọtụtụ ọgwụ. Ekwugo m ihe dọkịta gị ga-eme, ana ihe mee o ji dị mkpa ị ga-eje hụ dọkịta gị. Ekwugo m maka ọgwụ ndị a na-eji enyere aka igbochikwa asthma. Biko enwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, deto ya na comment section ka anyị na-ekwu na aga. Ndewo ndị be anyị.